Okay, Mazi, biko, kọwatọgodere anyị maka Amadioha maka na anyị ma na iji oche Amadioha kwe biko kọwara anyị maka Amadioha. Amadioha who Abia are the four Igbo universal deities, or one of them. Amadioha for Akwannawo. Amadioha wo for jikoro obodo. Ofo ikiniki agreement yo ala jikoro obodo. Agreement wo an acceptance wo mandere ndo mande nwura ngobi nde niile wu ndo obodo ahụ mandere ndo mande nwura ngobi mu n'ime ofo ahụ. Onjuka gi ru ala Amadioha apatu ogi. Yo ala because in ime agreement ahụ ya be ko showu gi mere ya nna gị hụ mere agreement nwo mere ejiri him obodo ahụ. O ya Amadioha ejisi gị amamihe dị ime ọha o amamihe ọha. Our agreement, maka amamihe ahụ naanị wisdom, amamihe kwa information. You are so we ya shege ọbara wo ọba public blood. So onye ọla nwere bloodline, onye ọla blood ya n'ime that library. Ka ahụ mere constitute that particular one Amadioha. Will also suffer the consequences ma ya betray the agreement. On jiko jiri effective. Amadioha jeji egbe eligwe na amamiri arụ but lightning and thunder ndị manuche ma egbe eligwe ya wala ke ndị kpọga thunder and amamiri ke nyina jakpọ lightning ahụ ya wụ Amadioha olo henda Amadioha eji arụ ọrụ Amadioha jere ke nwa bekee ya shi beyond that. Amadioha with the mind you are the total mind agreement or let me say vow of the community. You are onjuka oji main institute community by community. You are nde nwere Amadioha kem nde nazi nwere Amadioha kem okpakpọ rich ebe ndị ọzọ because all he gbasara all part of he jiri him obodo ahụ. You are enwere some things ị ga contrary to enwere some laws ndị ga-eme offend. You are how the result you get receive with the shock ya petrol instantly. Because you get a lot contrary to that thing. That agreement is settled down nobody. Give no problem. So ya Amadioha, but him and Amadioha and the manage ma thunder and lightning. Yes, Ojeji, thunder and lightning are part of him Ojeji Abia and all, but okay, beyond that. Is there more? Good chair.